After my video ebe our brother Ebuka si na ndị Reverend sisters na ya ka ọnụ bafa. Do you understand me? Then mpụtakwa afọ ebe daddy anyị bụ Mbaka. Na lepra anyị asị anya mechie ọnụ. Na ọnụkwa ka okwukwu odokwu ọzọ gịnị emere onwere ife ga-eme onwere ife cheka ime nụ. Onwere ife cheka ime nụ onwere ife cheka ime. Ka m gwa gị ịmara o nwere ka m si afụta esi. Afọ m ebe Ebuka kwuru ya nchịa mana ụmụ ife nchọ ịgwa gị nwanne ege m ntị nwanne m ịma na eziokwu sometime nwere ka ọ na-adị sort of two age. You get my point now? Sort of two age ibe ya like this onweta onye nọ n'aka na ibe chigha ya azụ onweta onye nọ n'aka ekpe. Listen, there is chances na ife afọ Ebuka kwuru bụ eziokwu, there is chances na ọ bụla eziokwu. Just Ebuka bụ onye mmazi na truth ka o kwuru. Mana mụnwa na-agwa gị there is chances na ife afọ ifuru Ebuka kwuru na ndị sista na-alụ ya ka ọ bụ kafa bụrụ nwunye the possible. Ọ ga-ete ife daddy anyị na-agbagharị daddy anyị bụ Mbaka anyị ma na kingdom ya ka ọ na-protect. Do you understand what I'm saying? There is chances ọ bụ mma ka Ebuka amalọ ọwa onye kwuo ya panti efu ka ọ bụ ego ka Ebuka etoro ka ọ bụ ego ka Ebuka enwelọ ka influence ka Ebuka enwelọ. I'm asking you. Sisters n'one ka ịnụgoro gbapụtara bịa nụọ dị ọ dị eme ife a na-agụ gị nwa bụ nwaanyị nọ n'ile ọ da agụ sista. Ị na-agwa na eche ka the Holy Reverend Sisters of ndị Roman Catholic ma ndị nọnụ nọ na onwere ndị na fancha oveji fancha ị na-agwa m na fada ekpenchi. Is that what you are telling me? So anyị na-efuka n'okwu sometimes ka anyị kwuru nke na nke bụ eziokwu. Do you understand me? Adịm asị that no for certain, no 100% sure. But m na-agwa gị there is chances na ife afọ ifuru Ebuka kwuru that praise. Na nwere so ndị sisters na-esenderi ya message na-asị ya ka fa bụrụ nwunye not the possible. Do you understand me? There is chances not the possible. But if you na-achọ ịgwa gị ebe a ka ị mara that there is chances not the possible. Father na sister ọ naghị ekpe nji. So mmadụ dịka Ebuka nwere influence na society jide ego na control crowd. Ịghọtago na ọnụbara nwaanyị ịmara na ụmụ nwaanyị na-adị ihe eme ya na-eju eju inwere idea ma ọ bụ sef na phone ịma WhatsApp ya dị public. So onye ọbụla nwere access to him bụrụ nwaanyị ọ sị adịghị iti sister or even nwaanyị nọ na di sometime nwere ike ịdị tempted to egwu ya daddy na all of kakwana ya na onye chance nwanne na oge prove ya nke ọzọ na nke ọzọ. There is chances ihe anyị na-agba gị ọ bụ na ị nọbere fanso ịghọta. Jee cheki ụmụ mkpọmkpọ pastọ agasị n'ọcha na one room na village jee furu ifefa ji ụmụ nwaanyị eme. Tọkụmọl of onye dịka Ebuka tọkụmọl of onye dịka Ebuka kedu ife unu na-akọdo ife a ọya bụ onye ọga listen to me. The chances relevancies ịgwa Ebuka nyaanụ bịa dị possible. Hapụ ife daddy anyị na-akọ ịghọtago na anyị ma mmiri zoro ezo mara nke mere ntasa onye DBM ma ndị Igbo si n'ọkwụ ọbụla na-aga walawala ya na-aga walawala n'afọ ya. Do you understand me? Lapụkwa ihe daddy anyị Mbaka na-akọ ife ọ na-akọ ebe ahụ ka ndọm gị ka ọ na-eprotect na-agwa ife nwa ga-eme ife onwere ife jeka ime. Ebuka even knows now onwere ife ga-eme ife ahụ just word of threat. Nothing go happen. Nothing go happen. Let me tell you. Ọkwa ma ndị sister nwere ike ị na-aga one kind ebe Ebuka nọ ọ dị possible. Ebe Reverend sister nwere ike believe n'ife Ebuka na-eme. So ka ka dị chances ya ajiro wee dị. Onwe ndị Reverend Father believe n'ife ihe Ebuka na-eme. Onwe ndị Reverend sister si na-abịa that praise na-eyi mufti. When ndị Reverend Father si na-abịa ebe a na-eyi mufti. So kedu ife na-akọzi na chances ama ndị. Let's just tell ourselves the truth nwanne. Chances ya dị. Mana ọzọ Ebuka ma ya ejizi aka wee kọwa mara na ife ọ gwara m na gị na-aba bụ eziokwu mana chances ya adịkwa chances ya dị. Ekenekwe m na ụmụnne m mana I don't know how to beat around the bush. Pụta ebe m na-agwa ka o si wee dị ka emesịa nụ ka ọ dịkwa mbọsị ọzọ.